Ọchọrọ enyi nwa nwunye ya mụma Jerry Dickness Caroline Ngozika Ụzọchukwu nwanyị aka ọkwa Paul Obiora mụchara o sikwara ike isi gị baịbaị mana nwezi ndụ ọbụ ọkwụsị ọgwụ ife o kwuru ka ya nwanyị Obiọma ọchịrị ọzọ dị na nwanyị it's hard to say goodbye, Mom. But don't forget this, Mom. We love you and we love you forever. Ụtalị abịa m na nne m n'ọbalị n'akụkọ mụ na onye ya akọbazi onye achị ewere egide jee n'anya Adi onu enyi nwanyị na mmụọ ọkwa dị malili ọkọtenu n'ụlọ mmanụ mmanụ na nlọ nwasị nema na anyeghị ọkwa dị malili mmanụ n'ọkọzi adị ori lori ya na-ebukwalili enyi nwanyị na mmụọ maka dị malili ọkọtenu n'ụlọ mmanụ mmanụ na nlọ ebe ọ chọrọ enyi isi n'ebe gị jebedele Muyo ya mụma Jerry nne m gịnị ka imedele m ife ifụkwala ibe na akụna ma from isikọlụ nne m tata nwa ezi udo bịa kene ewelu nwayọ kọwalụ m ife N'ezienị nne m Chikobi na-ahaziri ọnọdụ abụ nwere ji gbapụrụ mere ya bade na Septemba nne m ewelu Febụwarị wee nwụnahụ m njuzie m onye ma kwadobezili chelu ka mbịa eme m ibe ka mbe ime ka onye ibe na ọbịawa mazụ oyi mana ya kọrọ onye nne m agbara ji wee nwụrụ mana Chikobi menwulu yo adịle gboo m ọnụwa onye nwere naanị n'ugo n'ihe ji bụ ọmụma onye elu na-efe ibu ka o kirie na nne ebi ifeọma oyi a sịkwa n'echi ọmakọdị kechi obi mmalime dị mma ma elu nne ya na-echi n'afọ otekwara aka n'obi ego nwanyị ego na-erubere isi karo mmụọ ozi dị ndụ ana otuwere ego n'ụwa ya bụrụ ego nna m na-eburu ndị eze amụma oyi n'ezi anya na bụ nna m na-eburu ya amụma n'ụlọ ọ bụrụ na nna m anụrụ ọkara nwaanyị aka ọkwa amarakwa mmụọ ya enwere 5 members na chọọchị onye kwudo okwuchukwu 3 hours na pupi ndị mmadụ anọluo gbaja na-enwe aṅụrị owu ochekwa n'afọ anọ na mmụọ onye mara ọnụ akara niile nyere ụba nne n'azụ ụlọ onye bụ na elijigo afọ na-abụ ihe ochie na-abụ ndị mgbozi igwe nọ n'ọnụ oyi onye mara n'obu Caroline ji ndị wee jide ma n'ọnụ ha o mechie ya ọha ịdị ya nna m
na-eche na okwuchukwu ya tọgbuo onwe ya onye nwere ọnụ Caroline na-ekwu okwu n'azụ ụlọ with 70 cups of rice ozigbo onye richa oficha na ya join ihe okwuchukwu onye ọzọ amịpụ batabakwa n'ụlọ ezigbote onye enyemaka onye amụma jeri eyi nwanyị enwere akụ tiatiali ike anọkwuru m ka nkụọ gị evizi gị bụ n'anya mama weri ọnwa dị malili ogosi adị enyi nwanyị na mmụọ ọnwa dị malili ọtelu n'ụra gwanụ n'ọhụ na nnọọ ọnwa dị malili ọmọlógosi adị ọmụ na-ebukwa lili ọnọdụ mụọ aka dị malili ọtelu n'ụra gwanụ n'ọhụ na nnọọ na John 11:35 ifuru igbo na-akụba ya bụ ugbo etubo obi ka idebe onwe ilu ebe Jizọs bere akwa brọda nwere onye nraka enumaka n'ọkwanụ onye ọka ka ọka ọkwanụ mmadụ nwa ọgọdọ ya bụ ego ụwa na-ata ọkpa nze ole mmiri na mmiwu ya ọma m na oke ozi adịo adịle gbogbo n'ụwa ezinema na nweghị ọnwa dị malili ológosi adé olùwẹ̀ ọmọ ndéèdè malili ọmọ ndéèdè wàlé mazú ọmọ adé malili ọmọ tẹnu náà wàlé nọmọ náà lọ. sílẹ̀ nàná ọmọ adé malili sọ̀rọ̀ ìwà náà ọmọ ndéèdè wàlé yóò yàgò má ṣe sí nàkàdé malili ọmọ tẹnu náà wàlé nọmọ náà lọ. Ministry n'ebe alele General Overseer Divine Call Ministry Chinwe nwa ọdaghị n'ebe akwa imuchiri anya na ndị n'igwe mama diọmara gị nọ n'ebe alele ugwu ịgbaide mmiri n'ebe owu sichukwu nwa gị na-akwa akwa mama imuchiri anya gị na-eje n'igwe chọrọ nwago n'ebe alele nwunye tiri kiri na gboo kiruo nwanyị mma chenyego na chukwu n'ihu zie nwaghị elu chukwu n'ebe alele ana m alacha gwa oke na alacha isi krim ihe ọmụme egwuru oshi ya na kwa alele alụ eme mmụọ Amalachukwu nọ n'ebe akwa o ọ na-eche ebe dị eje n'ụwa agbamiba ya kọrọ nwa n'oyi ruo aṅụrị ka na akwa alele nwunye unicorn n'ebe o umere nwa gị nwaanyị na akọ duzie m ibe m akọrọ aka Chukwu eyi ibakilete ọzọ kara akwa alele mmere nwa bụ ike na Dubai chọrọ enyi nwanyị anamago alụ emaghị isi ọgọ si n'ebiri mmiri isi ọgọ fitanyego osi n'eletrọniks olimite ime ọmịmị na isiri oritanyego gbanere bụ Rufus Ọbalụkaja wetiniki na oritanyego nọ ọnwa bishọp na kwa alele nwoke nwe ahịa n'ogigo
isire na-ejije ọka igwe mmanụ bado richa ya Unicorn Royal Furniture Company picha nyeghị n'ogbe ebiro na kwarịnụrụ disemo nwunye si n'obedebe enyi nwa dị sekọnd nwunye si n'obedebe uju nwa ejelu nwa ya mamo nwaada dị obedebe akwa onigwe anyị senior pastor Chinedu Samuel general overseer Living Olive Evangelical Outreach Ministry onye ozi Chineke n'ebe Honorable Ifeanyi Chris Destiny Rokereka na akaja ha n'ebe akwa alụlasụ nwa ụlọ n'ebe alele Masters Band n'ebe alele alụgo Wailing Woman n'ebe azị ekwu n'ibe fancha na-epụzi akpụ anyị mara na gị na digo ozisiri anyị dọrọ ya ole n'ụwa anyị atụrụ anya na ọ ga-akpụ ugbu a ịna n'okwulu anyị ga-amalibe anyị menwụrụ mama yewo anụ mekwele awụrụ onye agọsara mkpụrụ jigobi gara na kpara yọrọ mmanwa bịa bụlụ oje ga-akpọ ihe n'ụkwalị ya Cinnamon, ọmọ àlè máa lè lè ọ́. Cinnamon, ọmọ mẹ́ẹ̀dì máa lè lè ọ́. Ọmọ lẹ́lẹ́ àjẹwà lè máa sọ. Ọmọ àlè máa lè lè ọ́. Ọ̀tẹ̀nu náà bá pẹ̀lú nọ́ọ̀bù náà lọ. Cinnamon, ọmọ àlè máa lè lè ọ́. Ọmọ òwú kò sí àjò. Ọmọ nẹ́ẹ̀bù máa lè lè ọ́. Ojú àyà náà ń wò. Màkàdé máa lè lè ọ́. Ọ̀tẹ̀nu náà bá pẹ̀lú nọ́ọ̀bù náà lọ. Ruo ọṅụ n'ịga ka na nkwale